ndị Igbo ndewone unu abịala. Ya dịrị unu mma. Taa kpọmkwem ọgbajuole dọrọ. Asị m ata abịakwuo ya n'asụsụ Igbo aga ama asị ka taa n'oyibo n'ihi asị mmiri ju nwa awọ ọnụ nakwaghị ekwu okwu. Mmiri ju nwa awọ ọnụ okpo ya eju. Ya wụrụ ma ị na-anụ ihe m kwuwe na kịta egbe aghara ege nụ mgbe ọzọ nna abịala m ọzọ kpọmkwem taa ịkụ ya otu ahụ ochie dị. Ọ ka nwanne ụlọ nwoke ochie ifu akwawa eziokwu mmụọ akwachaa ya kwuo ya nke mbụ n'ụwa niile. Ndewone. Biko ị na-abata akpọta nwanne gị biko nwe nwanne gị na-anọghị nso kpọbata ya. Dịka unu ma awụ nwa afọ Mbaise. Nne na nna nwụcha ndị Mbaise iwu ndị Igbo ndị amụ siri ike.
abịala m n'ụbọchị taa ịbịa sị ka me na ụmụnna anyị daa ntị n'otu nkeji ma ọ abụọ tutu ma agagharịa. Unu ma na onye arasọ dị nga tikwere nkwa ya chọrọ ịgba n'isi ahịa. Arịrịọ m na-arịọ gị dịka na-abịa, biko gbalịa zisa ozi ya n'ụwa niile. Naanị pịa ya aka sị ya gawa. Taa anyị ga-ekwu okwu kpọmkwem pụrụ iche n'ụzọ pụkwara iche na nkeji ole ma ole tutu ka aha gala ihu ka anyị na-egedo egwu a. Biko onye lawa ya kpọrọ nwanne ya, onye bịawa ya kpọtakwa nwanne ya. Ndewo ndị Igbo. Ụmụ Igbo ndewo, na-abịaghachikwa m ọzọ. Asị m nke onye chiri ya zere. Mmiri atala ma azụ ghara ịnwụ. Taa kpọmkwem abịara nke menụ n'ụda ntị ụmụ Igbo. Nna mụrụ m sị na dimkpa anaghị anọ n'ụlọ egwu amụọ n'ọbụ. Ya wụ na ndị okenye anaghị anọ mgbe ihe ọjọọ na-eme n'ụlọ. He ka ntị agbakwele ntị n'ọnụ. Isiokwu ntaa wụ he gbasara ndị ndu Biafra. Ọ bụ isiokwu ndị ndu Biafra. Okwu a ọtụtụ ndị na m sị na olee otu esi ekwu okwu a. Abaala m chee ya, chekwe ya, cheghachi ọzọ. Otu onye si m sụọ ya na oyibo, otu ndị ka ọzọ si n'Igbo, otu ndị ka ọzọ si mba kwuo ya anyị mara. Nwere mkpebisi aga m eso ya n'Igbo. He nkwa asụ ya n'Igbo wụ na awụ nwafọ Igbo. He nkwekwu ya n'Igbo wụ ọ wezi okwu na he gbasara Biafra ma na-ekwu okwu ya wụchaghị ihe ndị Igbo. Kama asị na mmadụ na-abụ erugowo ndọwa. Kemgbe kemgbe m chọrọ ikwu okwu a, kama asị m ka m chere kpụ ihe eru mgbe anyị ga-ekwu ya. Mana taa anyị ga-ekwu ya ụmụnne. Anyị ga-ekwu otu ahụ anyị ji hụ ya. Ụnanụna anyị ga-ekwu ya kpọmkwem otu ahụ anyị ji hụ ya na ihe gbasara ndị ndu maọbụ ndị ntụziaka ka nke ndị lele ebe anya na ahụ gbasara okwu Biafra. Ana m asị ihe akala anya ha hichaa ya n'ihi asị m enwe ruru n'ọdụ igwe ọ wụọla. Ndị ndu nke Biafra, ndị a na-akpọ ndị ndu nke Biafra sitela Nnamdi Kalụ ruo na Uche Mọfọ, rukwe na ndị niile wụ ndị ọwụ niile ọwụ onye maara ha na-akpọ ndị ndu, ndị ikemike, ndị shukwu ahụ, ma ndị ke m na-amaghị ahụ ahụ. Ọ ndị m na-ekwu okwu taa ya wụ ndị ndu nke adugesa ahụ eduge ndị Biafra. O rule mgbe anyị ga-abịa ajụkpu na ụmụ ajụjụ ndị mechara ama anya. Ụmụ ajụjụ na amara na nkwuwe ụmụ ajụjụ ndị a na-ajụ ndị mmadụ. O rule mgbe ụmụ Igbo ma onye maara na o metụrụ ya ma onye ọ na-emetụ ha. O nwere otu nzukọ n'ọrụ ebe anya na-akpọ onye ọkụ tụrụ, ma onye ọkụkpụ ma onye na-akụkpụ ha ga-efere bịa jụkpụọ na ajụjụ. N'ihi oke Nnamdi Kanu kwuo okwu ọ sị na ndị ojii ya amaghị ihe. Ọ sị ndị ojii bren ya anyị ya wa amamihe anyị ụvụrụ isi ndị ojii adịchaghị nkọ.
ọ naghị ihe ijiri eme ha ha ya ihe ichekpa ihe ha chefuo. Ọ webe ahụ ebe anyị na-ekwu okwu taa. Ndị ojii a Nnamdi Kalu na-eji na-ekwu okwu mgbe ọbụla ya sị ndị isi ojii ndị isi ojii anyị blak ya etie ndị blak ha amachaghị ihe. Ileli anya dịka ma anyị amachaghị ihe kama orukwe nna mgbe anyị ga-egosi na anyị ma nọ na ihe site n'otu anyị ji na-eche echiche ma otu anyị ji na-ekwu okwu ma otu anyị ji ahụ na ihe. Ile ya anya kpọmkwem taa, ile ya anya taa, ị ga-ahụ ka ha si agaga. Ị ga-ahụ ka ha si agaga. Ndụmọdụ mmawokwu m na-ekwu taa na-agbakwasị ụkwụ na ha gbasara ndị ndu a ndị asa ahụ chịga ndị chọrọ ka ụmụ Igbo ma ndị Biafra niile nwere onwe ha. Ọtụtụ mgbe ka a ga-ebịa n'ụbawanya n'ukwu unu bịa jụọ ajụjụ na-awụghị ajụjụ ke politik na-awụghị ajụjụ ka a jụọ ya ga-ewere esa ya dịka ndị ọzọ na-eme. Emejụọ ndị politik ajụjụ, ndị isi politishans ajụjụ, ngwa ngwa jụrụ ha ajụjụ ha were esa gị ya wụ tutu m agali ha aga m akpọ ọzọ nwanne anyị nwoke wụ Dr. Sir Warrior na ndị otu ya. Nna anyị chere nna mụrụ m sị na ya were ọkụkọ je chụọ aja. Ọkụkọ ahụ na-ebe chọọ ya gwaso ụmụ mmụọ ha egekwere ha ọkụkọ kwuo ha egewe ka ọ kara. Ha kwesịrị m akpọ onye egwu awụ ka m kwuo ya ka ụmụ Igbo na-anụ ha m na-ekwu ka ọ gara aliwu na egwu megharịrị ha anya. Nwanne anyị nwoke onye lara ala je zuru ike kemgbe ọtụtụ afọ wụ Dr. Sir Warrior na ndị otu egwu ya. Ya dịrị ya mma, dịkwara ndị otu egwu ya. Gịnị ka m na-ekwu taa wụ ndị isi ya dughie ụmụ Biafra sa ahụ chọrọ ka Biafra bịa. Ajụjụ m na-ajụ unu taa wụ mana Nnamdi Kalu ma Uche Mọfọ ma ndị ọzọ gbara gburugburu ọwa eziokwu ma ụwaziri ike ma ọwa sarịdakwụdọkwụgbọ ndị adọgacha ọwa eziokwu unu chọga ka Biafra abịa n'eziokwu. Ọwụ n'eziokwu na ahụ unu chọga ka Biafra abịa. Unu chọrọ ịgwa anyị eziokwu. Unu chọrọ ikwu ya kpọmkwem ka o doo anya egwu na ọkụkọ anya na ebumnobi unu ọhụ unu ma ọwa amamihe unu ihe ọ chọrọ ụkwụ anyị chọrọ ka Biafra abịa. Unu ga-esa anyị ka asa. Ha nsekwamajụ unu ndị a niile wu ndị unu ha na-eru n'okwu na ndị gaghị ije a. Tutu m agakwala ihu n'ihe enweghị m ọtụtụ oge ịnọ nga ikwu okwu. Onye ara sọ dị nga tiri mkpu ọ chọrọ iji gbalịsi ahịa nke kwekwe m ntị nye ndị nwere ike ịbịa ikwuwe ma ndị ga-ekawa sị na ama nara n'ego ga-ene m ntị amamụda ego nwere iji azụta chief. Ahụ eziokwu ekwucha ya ka ahụ eziokwu kwuchi ahụ ekwucha ya kwuo ya amamụda ego iji azụ m. Amakwana m onye ga-ebịa kpọwa m sị wụrụ onye ka ịkpọkwara m sị na onye kwere m ego ga-ekwe m ntị. Adịghị onye m bịagharị ọ dịkwara onye m si ya nye m ọ dịkwara ihe m ji ego ga-eme anaghị azụtafu m azụta. Onweghị ụdị ikpe gị ji azụtafu m agala m obere gị. Onwekwana ụdị ihu ị nwere ike iji nwetafuo m n'ihi egwe ka anyị ji aka ya nga aha anyị hụrụ ya. Nna mụrụ m sị na onye nwe eziokwu ya kwuo ya. Akwụkwọ nsọ abịa sị na anyị ga-eme eziokwu emekwe gafọ n'oru. Ọhụ ejila anyị na-ejekwa eziokwu mgbe ọbụla anyị nọ anyị ji ekwu ya otu ahụ anyị hụrụ. Ka dịka ndị ga-ele anya ma ndị ga-ele onyonyo a ndị ga-eghọta asụsụ m sụrụ otu dị mma ka ha ghara na-ese na maọtụ Buhari kpọrọ m maọtụ PDP akpọkwala m maọtụ APC krapụ ụmụ akpọla m maọtụ ọkwa ndị ADDC kpọga m maọtụ ụmụ ivutele ekwentị gbakwara ọgwụ gị ngwa adoje nye m ego adoje m dị redi na dekwere onye m chọrọ. Ihe m gwara gị ụtọ ọ dị dịka maazị Nnamdi Kalu ndị ojii amaghị ihe ndị ozi bren ha nwụrụ anwụ na ndị ojii ka ọ gara ala ịwụ na ndị ojii we ha kpọrọ anyị ya wụrụ na
amamihe anyị nwụrụ anwụ. Ha anyị na-ekwu ya bụ otu ahụ ọ dị. Asị oke kpakara akpa garị adịkwaghị nwatakịrị oke ọwụ. Oke lere akpa garị kpaka ya ọwụ nwatakịrị oke. Oge erule mgbe oge erule mgbe a ga-eji kpọkọrọta ndị isi ya niile, ndị anyị hụrụ mmadụ niile nwụchiwa n'ụtụtụ n'ehihie n'abalị. Ọtụtụ ejiri ụlọ otu nwa amụrụ ha nwụna, ndị ka ede abụọ egbuola ha. Ọtụtụ ndị imirikiti ime n'ime ha nwụna. Ọtụtụ alaala lafuo ebe ọzọ. Ọtụtụ ele akwụkwala eji ha eme njem ndọkasacha ya lufuo chi ya n'otikpiri. Ọtụtụ eme na-enwe ịhụ na obi ha ewu ahụ chọrọ ka ha lawala Biafra site na ntụziaka nke Maazị Nnamdi Kanu na Uche Nwofor. Mana taa na m aghọta na Uche Nwofor agbatụwala ụkwụ dịka onye ụkwụ ya gbawa na ekwe ka ọ mawa na jijiji, dịka ọ na-agba ọsọ. Egene m ntị. Nna mụrụ m si dimkpa anaghị anọ n'ụlọ ego amụọ n'ọbụ. Egwu anyị ndị dimkpa na anụ na anyị ji ahụ anyị ekwu oyi otu ahụ. Ada ebe gbaje dịga onye ọbụla na-agba ọsọ, onye ọbụla gba ọsọ nne ya. O rule mgbe unu ga-abịa gwawa anyị nnọọ, gwawa anyị eruwa anyị anya. Ọkwaghị ekwu ya na frezi ma ọ bụrụ ndokwu bekee. Anyị a na-ekwu ya ile edo anyị anya, ile edo nwa ewu anya, ile edo ugo nwa ọkụkọ anya. Na otu unu ji wee mkpebi ịhụ na unu chọrọ ka ụmụ Biafra lawa. Ọwụ ya wuhe nsi m ekwuo. Ọkwanye ihe nkwe bịa taa. Ọkwanye ihe m chọrọ ikwu taa. Ọkwanye ihe nkwesị ụmụ Igbo ebe ọbụla unu nọ. O rule mgbe a ga-ajụ ụwanị ndị ajụjụ. Ya wụrụ ma onye isi anọghị ya, onye osote ya anọchi na-agba mbọ. Mgbe echere mgbe elere onye isi ụmụ Biafra ahụ Maazị Nnamdi Kanu ya na nga, Maazị Uche Nwofor nọ na-ekwu n'aka na-akwụ n'aka n'ikuku na-ekwu n'aka. Anyị na-ege oli onye ọbụla na-eso ya n'otu o ji na-ekwu n'aka. O gosiri na onye na-esoghị ya makwa onye isi kwuwe. Ya wụrụ na erute onye isi a agbarụ ndị a nọ n'isi a Biafra wabiabele. Onye isi achọwala ịgba ọsọ. Onye isi achọwakwala ịgba ọsọ. Ọ chọwakwala iji mepe ebe ala ekwu okwu ka ya. Ọ chọwala dị mma m so mepele ka onye ọbụla na-aghọta asụsụ m ọfụma. Ọ chọwala ma ọ chọrọ ma ọ nwere ike ije mepe ebe a na-ekwu okwu. Ajụjụ m awụrụ nsogbu ndị Igbo nwere ma nsogbu ụmụ Biafra nwere ọwụ na redio ebe a na-ekwu ekwurekwu ka ọ gbara ndụ. Ọwụ na ebe a na-ekwu okwu afrakwu okwu ọya hụ ụmụ Igbo chọga ka ụmụ Igbo wa ma ndị niile wụ ndị ọ gbasara na Biafra ma ọwụ na ha chọrọ ha nwere onwe ha ka ọwụ ha chọrọ ha gaa ekwu ekwurekwu. Unu dọgagịrị ya wụ na orule na ebikọni. Anọchaghị m n'ọnọdụ ikwu ụtụtụ taa. Orule na mma ga-ajụ ndị isi ajụjụ. Onye ọbụla ịgbasi nkịta adịghị uru ọbara. Orule mgbe Maazị Nnamdi Kanu ga-abịa gwa ụmụ ụwa okwu n'ihe o ruru o mere ka m ghọta na kemgbe egbuwere ụmụ Igbo n'obi Igbo, gbuo ụmụ Igbo dịka ebe egburu ọkụkọ, gbuo ụmụ Igbo ndị agbajasara n'ikuku, onye ọbụla hụrụ ya. Maazị Nnamdi Kanu ekwubela okwu. Ya wụ na orule mgbe o kwesịrị ịbịa kwuo okwu gwa anyị, gwa ụmụ ụwa niile otu ha eji dị. O rukwele mma ọ ga-abịa bụ ụmụ ụwa otu ọnọdụ Uche Nwofor si dị. Owu ha na-ezo ezo ụmụnna unu ma mmadụ anwụọ na ọtụtụ ndị mmadụ anwụọ na ọtụtụ akụ ala biele ihe dị ike agba unu kpọni ekpo aha. Nna mụrụ m sị gị meziokwu eziokwu eme ka ịfọlụ uru. Ịnụna ebe anyị ji akwụ nga anyị kwụ, anyị ji akwụ n'ụzọ eziokwu. Ịmara eziokwu ga-adịrị ndụ ma ịmaghị eziokwu ga-amụọ. Onye na-eji egbu nwatakịrị wụ aka ige. Onye na-ejikwa na-egbu agadi wụ ahụ aka gị. Oka m kadurula egbu akwụkwọ gị m ga-enọ mere ahụ ngala arụ unu si m mmechi ọnụ. Erule mgbe ị ga-ekpọ kalata ndị achịga ọchịchị ya kpọtachakwa na Uche Nwofor
kpọfụta ya na yela Nnamdi Kalu agba ahụ na ajụjụ ọnụ ọwa eziokwu na ahụ n'uvulu obi wee nwere ụmụ Biafra n'ime mmụọ na eziokwu ọwụ na ahụ n'ụchọga nga unu na-emepe redio kwuwe kwuru ekwu bụ na ajụghị ajụjụ ya ha Nnamdi Kalu kwuru eziokwu ndị isi ojii black ọ ya wuhe nkwuwe ka onye ọbụla here nwa nkịtị ala aka achọrọ m ka unu onye ọbụla nọ gburugburu ma ikpe jụọ ajụjụ a ọwa eziokwu anyị kwuwe na ọwa eziokwu mgbe onye na-esoro onye isi gbaji ọsọ ọwụ na ịgbadola ọsọ mgbe efuru mgbe esi nakwaghị anọ ole onye ọzọ nọchighi ya ole onye ga-enọchi ole ebumnobi ole ihe achọga ole otu esi enweta ya ole ihe a ga-ịga ole ihe a ga-ekwu anyị ga-ekwu ya ekwu nwanne onye ọbụla hụrụ eziokwu kwuo ya n'ihi ma o metụ ha agụ metụ onye ọzọ ma o metụ ha Okorie o metụrụ Okafọ ma emetụ ha Okafọ o metụrụ Okorie ya wụ na onye ọbụla ghara na nwa nkịtị ala aka ga-ekwekwe ntị ụmụ Igbo la ndị nọ asụsụ m na-asụ ha ekwuwe ha awụ sala dị mma ka ha dị mma ka ha dị mma adịghị onye ga-ehụ nga egburu nwanne ya chịwa ọ dịkwara onye ga-ehụ nga na ọ ga-ahụ na nwanne gị elighị ya taa ga-eje mewe pati kpọọ ndị mmadụ a na-eli mmadụ na ezi unu ga-eje kpọwa pati ndị mmadụ bịa gbawara gị gwuriwere gị na onye eli ya ahụbeghị m onye mere otu ahụ mbụ ya wụ na mmadụ ndị a niile ọdụ onye anyị chọrọ ka ọ nwụrụ anyị kama ha anyị chọrọ wee ebumnobi ahụ unu ma eresi kpọmkwem na unu chọrọ ka ụmụ Biafra nwere onwe unu ga-egba mbọ mee ka o ghere ọnụ ka anyị ghọta ọwụkwaghị ihe ekwuru ekwu ọwụkwaghị dịkwaghị ihe eji redio eme ọdọ ịhụ na redio ndị ka unu mepecharala emepe ya ga m isi ozuolu onye na-anụ ha hụnụ kwuru na ke Awụsa nụ ha hụnụ kwuru na ke Igbo hụ ha hụnụ kwuru na ke Amerịka hụ ha kwuru na ke London ọwụ ka human right a ga-echi ji mepe ihe ndị mmadụ ga-enu odole m anya si nna unu emepele redio nke ohirula nne redio ka unu mepe ekwurekwu ka unu kwurule ndị mmadụ anụnwanne ya ọnụnụ ya ahụ kpọmkwem gbapa ihe n'ụkwụla aka ahụ mee na ihe unu na-eme gbapa ihe n'ụkwụla aka ahụ mee ha ọwụmụawụ chifu nwimo chifu ahụ eziokwu akpuchie ya aka ekpucha ya kwuo ya nke mbụ n'ụwa niile anaghị ekpuchi eziokwu aka ebe egwe ka anyị nọ anakwanaghị eji ya eme politik anakwanaghị ele obi anyị kwafe ya ndị isi ojii iwe ahụ na-amachaghị ihe egwe ka anyị so na ndị mmadụ he nna n'ihi nne na nna m mụchiri m ike ya wuhe m ji na-akpọ ụmụ Igbo ebe ọ bụla ụlọ ịhụ na ndị ndu a Nnamdi Kalu na Uche Mọfọ orulene ma a ga-akpọkalata ha jụọ ha ajụjụ ya na-agba ọsọ kpọbatakwa ya na si enye oke lọghachi nga ị ga-imebe ihe mere ege nọ nga anya ka pịacha ya tutu mee n'afọ gafọ n'ihi gịrị ndụ ndị mmadụ agaala ụmụnne ndụ ndị mmadụ agaala njem ndụ ndị mmadụ agaala njem n'ije ha gbasara olu otu ọ ga-eje wụrụ na Biafra bịara ọtụtụ ndị elele ọrụ ha hapụ ya ọtụtụ ndị ndụ ha agaala ọtụtụ ndị elele ezinụlọ ha gba ọsọ ọtụtụ ndị anọrọ na n'ahụhụ ọtụtụ ndị aghọọla ndị enweghị ụkwụ ọtụtụ ndị aghọọla ndị enweghị aka ọtụtụ ndị wu ndị ghọrọla ndị isi ọtụtụ ndị aghọọla ndị isi adịkwaghị mma ọtụtụ ndị agbarala aka ọtụtụ ndị aghọọla ndị gara obodo ha atọ ebe ahụ n'ihi ha biko unu leba na ihu anya ha o siela ike ya wuhe nchịkọta ha si mmiri atara ma azụ anwụrụ unu erule mgbe unu ga-abịa gwawa anyị eziokwu ka anyị mara ma ọ wuo n'eziokwu kpọmkwem na unu chọga ka Biafra abịa ka ọ wụla eziokwu na unu chọga ka ime ihe ndị bekee na-akpọ deletitis unu ma ihe m na-ekwu ya wụ enwere ihe a na-akpọ ihe dị very important ihe dịcha oke mkpa na ihe dị important ya wụ na ihe dịcha oke mkpa gbuo owu anyị kwuwe
ndị ka ọzọ nwere ike ịbịa n'oge mgbe ọ ga-eru. Anaghị m achọ ka ịhụ m n'anya, anaghị m achọ ka ịkpọ m ụgwọ, mana asị m ya wụrụ ma okwu a m kwuru adịchaghị mma, biko lufuchaa na okwu na-ewekwere m ahụ ma ọ bụrụ bụ mmadụ na anụ na ya wụkwana na ahụ aka gị o jikwa na-egbu dị mkpa dị otu anyị dị. Ahụhụkwana aka ma ụmụntakịrị anụ ha o jikwa n'elu ụmụntakịrị chịsa ha aka ha ga ụkwụ akara aka. Ya wụ na ma elu ma ala anyị ga-ekwu ya ekwu. Unu anụ na ya maka ndụ ogologo. Unu anụ na anyị agaghị nọcha nga adawa anya ntị na-akpa. Unu anụ na ihe mkpughe ọ dịghị ụtọ ọ ga-eji wụrụ na ha chọga ahụ Biafra, ndị mmadụ na-anwụ, ndị mmadụ na-agbụ ụlọ ha na-agba ya ọkụ, a na-egbu ndị mmadụ dịka ọkụkọ, ndị gburu ndị ahụrụ, ndị akpọrọ ndị nọ n'ụlọ nga. Emechaa ma niile uche ma ọfọ ọsọ adịkwaghị, anyị werele nwayọọ jee mepewe anọ nke ọzọ ebe a na-ekwu ekwurekwu. Onye gba ọsọ nne ya ị ga-enọ akpọ ọnụ ndị a niile ndị ọ dịla aka kpọchie na ndị a jụọ ahụ na ajụjụ ọnụ ma ọ wụkwa eziokwu na unu vụlụ obi ime ka ụmụ Biafra nwere nwa. Ọwụ eziokwu ha nkwekwu ya na Igbo wụ na mba niile ndị a ọtụtụ n'ime ha wụcha ndị Igbo ka ha nwee ike nụ asụsụ m sụwa ọfụma, ka ha nwee ike nụ kpọmkwem ha mkpughe, ka ọ gara ala ewu na asụrụ ya n'oke oyibo ya dịka anyị were akara aka anyị ji erechi ndị mmadụ. Ịma ndị Igbo si izuka mma na nneji, ha o ji wuru na izuka mma na nneji wụ na mgbe nwanne na nwanne na-ekwu okwu ọ na-ada ụra, ọ na-ada dim, ọ na-ada jam. Ya wụ na ọwụkọ ha m taa biko Uche Mọfọ maọbụ Nnamdi Kalụ mmadụ na-abụọ na ndị ọzọ gbara ya gburugburu ọwụ imegharị mmadụ anya orule mmụnụ ga-efere bịa gwa ụmụ Igbo maọbụ ụmụ Biafra ebe ọbụla nọ n'ụwa niile ọwụ eziokwu na hụ unu chọga ime dị unu n'obi iwetere ụmụ Biafra ka ọwụ na hụ unu chọga wụ ile emepesi ebe ala ekwurekwu n'ihi o kwerela nghọta m na ahụọna m otu ma abụọ ma atọ wụ ebe ekwurekwu ihe gbasara okwu Biafra maka onyonyo. Aga m esi mmadụ ishikwu ya jee mepewe ọzọ ọwụhụ adọga ndị isi ojii. Ndewone taa bụ Ukechi bụ udo dịrịnụ ka chi bọọnụ.